maka na ewere nsọ dị na dibịa ewere nsọ dị n'omenala na ekwu a nụrụ ọgọ ndụ ọ bụ na ị na-eje agbakuru nwaanyị ọzọ bi na di nwaanyị bụ na ana na-asị ya nsọ ọ dọghọ mma biko nwanne m kwụsịtụ ya na ọ dọrọ mma. Ọ dị mma nwa Igbo na-ege anyị na-ekiri ọ ga-adịrị unu niile mma ebe ọ bụla isi wee na ege anyị ugbu anyị nọ n'obi High Chief oke dibịa Otuogbajie nke mbụ na mbụ bụ dibịa na-eme nchọpụta dị iche iche gbasara ihe eji alụ ọrụ dibịa ya na mmụọ ihe agwọ agbanị na-alụkọ n'obi ya ka anyị nọ iji maka o si eme ọkachasị gbasara ihe niile na ụdị akụkọ anyị na-anụ gbasara ndị eze nwanyị ewu ihe eji mara oke dibịa ya bụ Otuogbajie nke mbụ na mbụ na Nam Kano ebe a na-eme mmemme ọ na-eji ọgbọ maka na ọ bụ oke dibịa na-eji ọgbọ echetagasị m ndị nna anyị ha ndị dịka wafụ bụ onovo ha oge ha nọ ewere ihe ebe ihe na-eme ọ ndị a na-anọrọ n'ọgbọ mara na obi esi onye ọbụla ike ọ ya wa na-emezi Otuogbajie na-eme Otuogbajie anyị ekene gị daalụ rinne ka ị mere ọkwa ọ na-aga ịmara nke bụ eziokwu bụ na ọ dị ka ịbụ omere ọha ọkwa omere ọha ka a ga-etube gị ugbu a maka na ebe ọbụla ị gara Otuogbajie maka na ewu ihe ikwuru oge gara aga isi na dibịa ọbụla na-eme ihe ọma bụ ọpụta awụrụ ya na-adị ya ebe ọ pụtara ihe a na-aga ọzọ mmadụ ahịa onye ahịa na-ele ahịa mana ajọ dibịa bịa be mmadụ ọ bụrụ sọ iwe na ọnụma ka m bịara be gị na onye ọbụla bịa be gị sa awụrị ka a na-ewu daalụ rinne biko kọwatụla anyị ọzọ maka na ewe ndị ọ bụ izizi ha ga na-anụ afa gị a na obi gị ebe ị nọ ịbụ oke dibịa. Afa m bụ Chigozie Ede nke eji Otuogbajie ome nke afro n'anya wee mara abụ m onye obe egwu agbanụ n'ezi Eba Autonomous Community dị na Nkanu West n'azụ sekiteret agbanụ Nkanu West sekiteret agbanụ bụ ebe m. Yes. Maka ụfọdụ ọ ga-abụ izizi ịnụ achọ m ka ha maka na ewe ihe dị mkpa m ji chọọ ka ha buru ụzọ jide akara ekwentị gị ka ọ ga-abụ onye ọ gbagojuru anya o buru ụzọ kpọọ gị ọkachasị ihe gbasara ihe eji alụ ọrụ dibịa ọkachasị ihe gbasara ngwongwo eji alụ ọrụ dibịa nakwa ihe dị iche iche megoro na mmụọ ụfọdụ ejego na dibịa dị iche iche mana enweghị ihe ejetara onye chọọ ịjụ gị ajụjụ dịka oke dibịa kedu ka ọ ga-esi wee mee nke a ka ị tụziere ya ụzọ? Onye chọọ ịjụ m ajụjụ enwere m akara ekwentị nke bido na 090-120-930-90 090-120-930-90 nke WhatsApp bụkwanụ 080-3313-7297 ya nke WhatsApp 080-3313-7297 iweta m chọọ ihe ọbụla ị chọrọ ịjụ. Ọ dị mma ka anyị bazie n'isiokwu m ị na-eji ọgbọ ọ bụrụ dibịa niile na-eji ọgbọ onye na-ejikwa n'ọgbọ bụ dibịa kara aka ma ihe gbasara ọdịnala doro anya mana ị na-eji ọgbọ ọkwa ya kedu ka onye kwuru okwu sị ọkwa maka ndụ gị maka na ebe ọ bụla a na-eme ihe ọdịnala oke dibịa pụta ji ọgbọ ọ bụ ya ka a ga na-aya mgbọ ahụ ọ ga na-aya mbọ bọtụ na oji ọfọ na-ana ihe eji eji ọgbọ wụ ịmarụ ka esi eme omenala o ruo n'ebe a na-eme omenala ihe gbasara ime akwamozu na nnukwu mmemme ndị mmadụ ga-abịa different types of people and maybe different types of masquerade ga-abịa mmọnwụ niile ahụ dị iche iche bịa enwe ndị ga-egosi na ya kawanye enwe ndị ga-egosi na egwu nke enwe nke ga-apụta ọsị ndị akwụ na egwu tivana ọgbaghara da so mana ị nọrọ ebe ahụ asị onye na-eji ọgbọ ịmago ngwongwo eji eji ọgbọ ahụ ị ga-abịakwasị gị n'abalị ka udo wee chaa ịkwasị anya emeghe ka esi eme ya ịkwasị enwe nke ị ga-akwasị ngwongwo si ha na-enweghị ọgụ ga-ada na bunu from ụtụtụ tv next day a na-eme na ndị ọbụla chọrọ ịnọ ọgụ nwere ike isi ebe a jewe
baa moto jewe St. John je na ọgụ ha nụchakwa ọgụ ha dị mana ọma bụ ọma mana ọ mebiri bụrụ mmemme na the compound ebe a na-eme ihe so na ya eme ihe ka eji eme ihe gbasara ọgba ahụ ọgba ederedu ọbụrụ egwu ọchọchị ti ya agbasa ọ dị ma oke dibịa ị na-eje ọsọ na Nkanụ ka ị na-eme oyibe meme invite onye mmemme invite ngwa ihe ọ na-eri ọ bụrụ ọ ga-emewe ngwa gị ihe ị na-eri ọ bụrụ ị ga-emewe anyị aga and a na-atụ na atụ ọ bụrụ na ihe ga-afete taịtị mbịa wee chi mma nke i wee ike kwado dịka dike a ga-atụ na atụ ya iweta gị kaadị kwata gị ihe eji eme ịkwadobe ka esi eme oru ụbọchị ahụ emewe ya ọ yawa ọ dị ma oke dibịa ọzọ m chọrọ ịma maka na iso na isi n'ihe gbasara dibịa na Nkanụ ị na-anụkwa maka akụkọ ndị eze nwaanyị oge ụfọdụ ndị eze nwaanyị na-eme ihe eze nwaanyị mana be ha adịghị n'udo ụfọdụ n'ime ha bụ esi na ụfọdụ kwa ndị otu unu ụmụ nwoke kwa ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị ụfọdụ ndị dibịa ibe gị bụ ụmụ nwoke na-akwaje na obi ebe eze nwaanyị jebiri na be eze nwaanyị ụdị ahụ ọ dị mma mana di ya ha ka nọkwa ndụ ya na nwunye ya ọzọ na-anọ kedu ka unu si afụta ihe a nwanne m nwoke ahụ ka m jisi gị kpọọ ihe ọjọọ akpọ n'ezi omume ihe ọjọọ ọdọghọdọ mma nwoke ịkwara je bịa ebe nwaanyị ma di ya nọ ndụ ma di ya anọghọ ndụ na duti na ana Nkanụ ana omenala anyị bụ Nkanụ nwoke na-anụta nwaanyị abịabiabịa nọtụ nwaanyị ije biribe nwoke ịkpọdobe omenala isi adịghọ mma ọkwa na ọba alụ ọwa arụ ka ọ bụ adịrị ihe gbasara eze nwaanyị ime isi ike ndị Igbo na-ekene ya otu a na-echia nwoke igwe echia nwoke igwe ka o si adị mgbe ọ bụ gụwa bụ eze ndị eze mgbe iji ekpekpọcha nwaanyị kpọọ ya eze na nwaanyị a bụkwara eze o mewedu ka eze ya mee na ha dị erubezi di ha isi ọ chefuo di ya na-ekwu okwu mmiri na azụ mmiri na bụ ndị na-ekwu okwu dị asị gị di gị ọ gaghị ewezi onye o ji kpọrọ ihe bụta ọdụghọ mma otu a kedu ihe ị ga-agwa na ụdị ndị na-eje na be ụdị ebe dịgasị iche iche a ọ ya mere na ụfọdụ n'ime ha rụcha ọrụ na ọ dị ele yes na maka na ewere nsọ dị na dibịa ewere nsọ dị na omenala now ndị na-emegasị otu aha dịka ndị ụmụ nwaanyị ma ndị ụmụ nwoke ndị otu anyị ọ nwere inye ha advice na ekwu ha nụrụ bụ ndụ ọ bụ na ị na-eje agbakwuru nwaanyị ọzọ bi na di nwaanyị bụ na-asị ya nsọ ọ dụghọ mma biko nwanne m kwụsịtụ ya na ọ dọrọ mma ịbụkwa anụ nwaanyị kwanyere di na-anị gị ugwu na di igbu ugwu nwaanyị ibugodere eze nwaanyị na ibe eze nwoke kwanyere ndị na-anị gị ugwu ma ihe dị mma mara onye na-ajụ ajụjụ mara ndị ị na-eso mara ndị oyi maka ndị sụrụ oyibo siri tell me your friend I will tell you whom you are maka na ọ dị ka ọ dị kpọbọ dị ka ọ dị azụ yes ọ dị mma high chief ka anyị gbadatakwa na obi afa gị ịma na isi n'iso na ndị ọha nzi na-agba afa ị na-emekwa n'ihe eji agba afa ọfụma kedu ụdị afa a sị na afa dị n'iche n'iche ụmụaka ugbu a pụta ha sị na ha na-agba afọ ụfọdụ asị na ha bụ aka ji ọfụ ụfọdụ na-aba n'ime ọhịa eje chọọ ofu osisi wee kede akwa maka na anụ na mmụọ iyi agwọ na-alụ ọrụ ha ejezi achọ emebe nke ha kedu ihe ị ga-agwa ụdị ndị dị otu a ihe niile wee procedure eji eme ekwugo me before adị na ije ka ime ka ihe agwọ ime amewo ya ewere ọrụ ị na-arụ ị mara ebe ọrụ ahụ si mara mmụọ ị ga na-eso mmụọ ọbụla nọ n'ụwa nwere ọrụ a na-ewe ntụziaka ha na-enye isoro ntụziaka ị na-aga n'iru ijekwanụ mee ka ị dị ka ihe agwọ warị na-abụghị ihe agwọ o siri ike ụfọdụ na-ebute ọwụwa dị iche iche ya mere na ụfọdụ anọgide asị na okorobịa gbabiel nwụọ mmadụ bụ omume na-ebute n'ọnwa ike mmadụ bụ omume na-ebute ọnwa ike ajụrụ ya na-ebute ya wụọ ọ dị m oke dibịa ịwa ajụjụ ọzọ m chọrọ ịjụgo mana ị ga-eyi akara ekwentị ahụ tupu ka anyị wee ike maka na ihe m ji emakwa n'ihe a ji eme ya ọsịsọ ọ bụrụ na unu na ebe a na-afụ ka ndị na-eche oke dibịa karịrị akarị ka o wee ike za ndị nọ n'obi ya na-eche ya maka na esi obodo dị iche iche wee na-abịa na nke obi dibịa na nke a na anyị na-ayọta oge ayọta na-emezi ya biko akara ekwentị gị
maka na afọ na ndị mmadụ na-eche gị tupu m ajụ ajụ a m chọrọ ịjụ. Akara ekwentị m bụ 090 120 93090 090 120 93090. Akara ekwentị WhatsApp 080 33 13 7297. Ya bụ nke WhatsApp 080 33 13 7297. That is it. Ọ dị ma anyị nọ n'obi Otuogbajie nke mbụ na mbụ na Nkanụ, ọ bụ oke dibịa. Anyị nọ n'obi ya. Ihe ọzọ eji mara oke dibịa bụ nnukwu mmụọ, iyi agba ọkụ. A sị nda m ga-ajụ gị nke a maka na ebe ọ bụla ijere mmụọ gị na-ebu ebube dị egwu. Ọ bụ mana ọ bụrụ obere mmemme ka mmụọ gị na-aga. Kedu ihe ị ga-akọtụrụ anyị gbakara iyi agba ọkụ Otuogbajie, mmụọ oke otu gị, oke mmụọ? Ihe a bụ ka ndị ya eme ọrụ bụ ihe agba anyị kụziere m ihe a kụziere m ka m si eme dị mmanwụ usoro aka ahụ na-aga. Ma onye na-eme obere mmemme invite ka eji ememe invite anyị ga-aga aka niile ararụ. Anyị na-jee n'udo, anyị anata n'udo, anyị abụrụ ndị okwu, anyị abụrụ ndị ama. Mana anyị bịa, anyị na-agụ egwu, ya gbakwa na-agba egwu, ọ na-eme ihe dị isi eji mara mma ugbo. Ọ bụghị ọgwụ ka o ji anata gị ego, obi ọ hụrụ ọkpa gị na ihe o meriri na ego o tere ga-eme. Ndị na-akpụ ya efi akpụ ya efi, ndị na-akpụ ya ebi akpụ ya ebi, ndị na-awụ ya ọkụkọ, ndị na-agwụta ewu. Ihe onye mere ka eji akpụ ya, ọ ya ka ọ pụtara. Ọnwụ anyị jide ebube nke anyị jikara nne mụrụ anyị bụ nke ahụ. Ihe m ji kwuo ya bụ na awe oge n'Enugu a emere ihe mmụọ omenala, mmụọ festival last year. Oke mmụọ gị nọ n'ọgbọ nke dị egwu. Ọmụnwa ji represent Nkanu West, directed by High Chief Akoye Wetara, the CSO Nkanu West. Yes. O wee bụrụ na ka onye si eme bụ ka ekwesị akpọ ya. Ya bụ na ihe ọbụla gbasara ọdịnala doro ya. Ihe m ji kwute nke a bụ maka ndị na-abata omenala ugbo, ụmụaka na-abata omenala na-amaghị ihe bata omenala. Ị na-eme nchọpụta mkpaakwụkwọ na mgbọrọgwụ na ihe niile eji eme omenala a na-abịa n'aka gị ewere ya. Ihe mmụọ a na-abịa n'aka gị. Ị na-emekwa ma mmụọ, ị na-agba afọ, ị na-eme ụmụ ihe ị na-eje mba na-abụghị n'ala Igbo eme mmụọ. Ejego m Port Harcourt, ejego m Lagos State, ọ bụ obodo oyibo kafọ. Mana mgbe ha na-enụda n'obodo oyibo ịma na-ekene ihe niile adị, mana ọ dị nso. Ndị na-ekiri gị ga-ama na-afụgo na ewe mmụọ na-eje obodo dị iche iche. Onye chọza ka ya na oke dibịa kpaa maka mmụọ ahụ, akara ekwentị a n'ihe onyonyo anyị na-ekiri ugbu a maka ndị n'obodo oyibo. Mana ọ bụrụ na ndị na-ege gị wee chọọ ịmata ihe ọzọ gbasara dibịa na ihe mmụọ, maọbụ ndị ihe na-esiri ike, maọbụ ndị nọ na ute nrịanrịa dị iche iche, ma ndị nọ na nsogbu dị iche iche, a wee chọọ ịjụ gị ajụjụ maka gbasara ihe mmụọ na ka esi eme omenala na gboo, kedu akara ekwentị a ga-ezi wee kpọọ ka i wee kapịacha ya? Maka na ana m ama ihe a ka ndị na-eche gị ka i wee wee ike wee fụ ha. Thank you. Akara ekwentị m dịka m na-ekwu bụ afa m bụ Chigozie Ede. Ihe eji mara m bụ Otuogbajie, omenka afọ n'anya. Akara ekwentị m 090 120 93090. Ị ga-ejiwa kwado ka o si dị maka ndị na-eche iro. Akara ekwentị m bụ 090 120 93090. Ọzọ 090 120 93090. Nke WhatsApp bụ 080 33137297. Nke WhatsApp 080 331 37297.
ọ dị mma ka i wee ike wee jeza ndị na-eche gị ị ga-enyezi ndụmọdụ gị. ọ bụ na obi oke dibịa Otuogbajie nke mbụ na mbụ ọ na-eme were ọba ahịa ebe ngwongwo a ji eme ihe ndị omenala dịka esi eme ya na gboo dị mkpaakwụ na mgbọrọgwụ ndị pụrụ epu ndị dịgasị iche iche nọkwa n'obi ya na-ebe be ya kpọmkwem. ọ ga-abịa ịbịa ịfụkwa na ọ bụ na obe dibịa ka ị nọ na ọ bụghị na họteelụ, maka na ije na be ụmụaka na-eme efu ka edebegasị ọ dịzị ka ọ bụ họteelụ ka a na-eme anaghị eme resachị. onye nwa na-eme resachị na-akpọkwa ndị dibịa ndị ọzọ o sokwa ehibe akwa ngwongwo akwara ndị dibịa ngwongwo dịka sekwara ehibe ọdịnala dị iche iche na-eme na dịka esi eme ya. ọ bụ na obi ya ka anyị nọ. oke dibịa anyị kenere gị, kedu ka ị ga-esi kenezi ndụmọdụ ị ga-enye ndị otu gị na ndị ihe na-esiri ike ka ha mara ka a ga-esi wee rite uru ọdịnala mara nke bụ eziokwu? dịka i kwuru ekwu na mgbe ọzọ anyị akọwa dịka ihe isi ike ahụ maka na enweghị ihe isi ike na-ebute mebi ọ bụrụ egwu na-ebute ihe isi ike. enweghị ihe amụghị ọnwa nwaanyị amụghị ọnwa na ọgba anọghị dị na-ebute na ọdụdọ mmụta. enwe ndị ihe isi ike bidoro na ọdụdọ nweta maka ọ ihe ịtọ ka eji maka bịa ụwa. ndụta na mmụta na nweta bụ ihe na-ata eji bịa ụwa. wee na-asị onye ọbụla unu jisi ike ị na-ekpe ekpere dị mma, tụtụgodo obere aja gwọtụkwa obere ọgwụ ka o wee ike gazie. ọ dị mma. a sị na ntị ga-anụ ihe abụghị oge akụ kpọta ewezi ka o si do kpọza na akara ekwentị a biko nyegere akara ekwentị a ka wee kepịacha ya. oke akara ekwentị m bụ 08033137297 nke WhatsApp 08033137297 nke na-agba WhatsApp bụ 09012093090. ọ dị mma. ọ bụ ọnụ Otuogbajie oke dibịa na agbanị kpọmkwem ka obi afọ ya dị. o nwekwara ọba ebe a na-ele ngwongwo eji eme ihe ọdịnala na eke agbanị ewezi ka o si dị. ọ na-amagoro nnukwu m ga-esi wee mee ya. anyị nọ n'obi ọ ga-adịrịrị gị mma. High Chief dịkwara ụmụ Igbo dịkwara ụmụ ụwa niile ise.